Ọra na-eze ndị na-ege m ntị, abụ nwanne unu nwoke Nneoma Isaac Osu na-asị unu daalụ n'ilu Igbo nke taa. M ga-akọwa ilu nke na-asị gidigidi bụ ugwu eze. Ọzọkwa dịka ibe bụ nke na-asị na ọ bụ mmadụ ka eji aka. N'ala Igbo nakwa n'obodo ndị ọzọ dị iche iche, eze ọbụla na-achị achị na-abụ ọkwụrụ lee anya n'azụ hụ ọrụ obodo, ma ndị ukwu ma ndị nta, ma okenye ma ụmụaka, ma ndị ikom ma ndị inyom, ndị kwụ ya n'azụ obi na-esi ya ike. Ọ bụ mmadụ ndị kwụ ya n'azụ bụ ndị ọ na-achị na ndị o ji achị. Ọ bụ ha bụ ndị ọ ga-abụ o lee anya ọ mara na ọ bụghị sọsọ ya kwụ, ọ bụkwa ọra bụ ike obodo, akwụkwọ ọra bụ ike eze. Ya ka Igbo ji na-asị na ọ bụ gidigidi bụ ugwu eze, wee kwuo sị na ọ bụkwa mmadụ ọrụ obodo ka eze ji akarị eze ibe ya. Nke a na-akọwa na onye ukwu na onye nta dị mkpa n'obodo, nke bụ ọ dị onye a ga-asị were tụfuo. Ọ bụ gị, ọ bụ mụ ka eze ji kwụrụ. Ya ka Igbo ji wee na-asị na ọra bụ ike, gidigidi bụ ugwu eze. Ọ ga-amụ n'ọnụ otu a. Ụbọchị ọzọ anyị ga-atụgharị uche n'ilu ọzọ. Banyere m aka n'ebe a na-egosi ihe omume a masịrị gị, nyekwara m aka kesara ya ndị ọzọ. Ọ bụ nwanne gị nwoke Nwafọ Maazị Nneoma Isaac Osu na-asị gị ka ọ dị oge ọzọ.